Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata unu ihe mmemme anyị WDS. Ebe aka nụkwa bụ Controversial Flashpoints. Agba nke abụọ ya. Part 2. Matters that look controversial in the Bible. Okwu na-enye mgbagwoju anya nwe onye mụ ebe a ga-esi nweta ya. Belese ji mmụọ nsọ. Maturity and divinity ya bụ ntozu oke n'ime onye nwanyị na ịdị ka ọ dị Chineke si chọọ. Part 2. Agba nke abụọ ya. Ezi Chineke dị ndụ. Onye nwe m, onye kere ụwa, mepee obi ndị mmadụ ndị na-aṅa ntị ka ha wepụ mmara na anụ onwe, wepụ nganga, wepụ ekworo, ma mee ka eziokwu nke ndụ a biri n'ime obi ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Listener, bekee kwuru, ya bụ ezi enyi m onye na-ege m ntị. Anyị nọ na the law. What is the law? And who is the law giver? Gịnị bụ iwu? Onye kwanụ nyere iwu? Ụsa ya wee bụrụ na iwu bụ ihe na-achị achị, ihe na-achị ndụ mmadụ, ihe na-achị mmadụ, bụrụkwa ihe na-achị obodo, bụrụkwa ihe na-achị mba, bụ ihe mmadụ ga-eruberịrị isi nye ka o wee dịrị mmadụ na mma. Ọ bịa bụ iwu. Dị afọ bekee kwuru. N'ihi nke o doro anya ịkọwara gị sị na Christ God bụ ya bụ onye nyere iwu. Christ God is the lawgiver from before creation, ya tupu eke ụwa na mgbe ekechasịrị ụwa. Ị na-afa aṅa ntị, ị na-aghọta ihe na-ekwu. Lee n'akwụkwọ Aịzaya 33 verse 22. Akwụkwọ Aịzaya isi 33 amaokwu nke 22. Gụọ ya ọzọ. Lee anya n'akwụkwọ James 4 verse 12. Ya akwụkwọ James isi 4 amaokwu nke 22. Ọzọ lee anya n'akwụkwọ Genesis chapter 2 verse 16. Ya bụ akwụkwọ James isi nke 2 amaokwu nke 16. Ọ sị na Chineke nyere mmadụ ahụ iwu n'ogige Iden. Ọ sị ya rie mkpụrụ osisi ndị a mana erikwela nke a. Ọ sịkwa ndị mmụọ ozi ya, unu jee n'ụwa mana unu ruo n'ụwa unu emekwala ka ndị mmadụ. Ụfọdụ n'ime ndị ozi ahụ bịara n'ụwa bụ eme ka ndị mmadụ hụ ụmụ nwaanyị ndị mara mma bakwuru ha, lụba ha. Akwụkwọ nsọ sị ewe jide ha tụba ha n'ịgba, debe ha ruo ikpe. Lee ya n'akwụkwọ Genesis isi nke 6 amaokwu nke 2 ruo 5. Genesis chapter 6 verses 2 to 5. Lekwe ya na Peter nke 2 isi nke 2 amaokwu nke 4 ruo 5. 2 Peter 2 verses 4 to 5. Lekwe ya na akwụkwọ Jude 1 6 to 7. Ya akwụkwọ Jude isi nke 1 bụkwa naanị ya bụ chapter isi nke 1 amaokwu nke 6 ruo na 7. Nwanna m, takwa ntị o. Gịnị bụ iwu? Ewe na-akọwara na onye nyere iwu bụ Christ Jesus, ọ bụghị Moses. Mana ọtụtụ ndị ụkọchukwu sị gị na Moses nyere iwu. Ewesị gị gụọ ya n'akwụkwọ Aịzaya 33 verses 22. Ya bụ isi 33 amaokwu nke 22. Na akwụkwọ James 4:12. Na akwụkwọ Genesis 2:16. Ị ga-ahụ ya ebe ahụ na Chineke, ihe mere Chineke, ihe mekere ọ bụ Chineke bụ iwu nsọ. Ya mere mgbe ọbụla ị dara ya, onye ahụ enwebe nsogbu. Ọ bụ na mmadụ asị gị iwu, ị jụọ ya ole iwu nke ọ bụ abụ. N'ihi na e nwere ọtụtụ iwu, ma enwezie nke Kraịst mere ka anyị hụ na ọ dị mkpa na a ga-eleghara ya anya n'ihi nsọpụta nke mkpụrụ obi mmadụ. Brethren, bekee kwuru, ya bụ nwanna m, ya mere ṅaa ntị. Bekee si dị afọ, ya mere ṅaa ntị. Ma ọbụla mmadụ ọbụla ma ọ bụ onye ụkọchukwu na-asị gị iwu adịghị, onye ahụ na-ekwu ya site na-aghọta aghọta, ma ọ gwana site n'ime nganga na mpako. Ya bụ nke na-egosi na ọ na-ekwu site na the pit of hell, ya o si n'ime ala mmụọ, na-ekwu ala mmụọ nke mbibi. Okwu ahụ ebekwa ahụ si ṅaa ntị. Akọwara gị sị na moral laws, ya bụ iwu nsọ, iwu na-achị anụ arụ mbụ mmadụ. Moral laws bụkwa ihe na-abụ iwu nsọ, holy laws, na ọ bụ part and parcel of Christ God. Ya bụ ya ka njakọrọ gị na moral laws bụ ya bụ holy laws. Ọ ihe mere Chineke ji kwuo na agba ochie sị be holy for I am holy.
ọ sị gị be holy for I am holy. Ya dị nsọ na mụ onwe m dị nsọ. O kwuru ya na agba ochie, kwuo ya na agba ọhụrụ. Leviticus 20 verse 26 gbatue. Ya bụ akwụkwọ Leviticus isi 20 amaokwu nke 26 gbatue, ọ sị dị nsọ n'ihi na dị m nsọ. Akwụkwọ Pita isi nke mbụ amaokwu nke 13 ruo na 16 gbatue, ọ sị na-edere na akwụkwọ nsọ sị dị nsọ n'ihi na m onwe m dị nsọ. Ịhụ na Igbo ị nweghị ike adịwo nsọ ahụ ma ọ bụ na ị na-edebewe iwu nsọ. O nweghị nke ị ga-esi bụrụ onye na-ebi ndụ n'ịla n'iyi asị na ị na-edebe iwu nsọ maka na ikpere na Kraịst Jizọs. Olo ị gaghị abụ onye na-ezu ohi, na-agba akwụna, bụrụ onye na-egbu mmadụ, na-awụsi ọbara, na-emeghị ihe ọjọọ, na-efe arụsị, agwọ ọgwụ, wuru ọgwụ egbusi ndị mmadụ, ma ọ bụ baa n'otu ọjọọ dị iche iche, ma ọ bụ bụrụ onye na-asị asị, ma ọ bụ otu ọgba ọtụtụ mmụọ ka a na-agba ha sị ha na iwu adịghịzi. Nwata nwoke akọrọ ya bụrụ ịkpụrụ nwunye ndị mmadụ, nwata nwaanyị akọrọ ya bụrụ ịkpụrụ di ndị mmadụ, ya bụrụ egwu I'm dating a married man, wee bụrụ na iwu adịghịzi. Ya bụ onye gwara gị na iwu adịghịzi, ya bụ na onye ụkọchukwu ma ọ bụ onye nkịtị gwara gị na iwu adịghịzi, gị bụ nwunye mmadụ na o nwere ike ihe ọ sọrọ ya eme, dịka m hụgoro ọtụtụ. Ọ bụrụ ihe na-eme ịhụgụ ihe na-eme n'ụlọ ụka taa. Ife niile ekwuru gbasatara ọgwụgwọ oge emezuo na ụkọchukwu ya nọsị, ọ sị gị na ya na-agwọ ndị ọrịa, were ezi ọnụ ya kwụnye na orenji na-abụ dị n'ezi obi nwaanyị, orenji na-abụ dị n'ezi obi nwaanyị. Ịma nke bụ orenji na-abụ nwere shọpụ dị n'ezi obi nwaanyị bụ ka akpụba ya afa, bụrụ ịkwụnye ya ọnụ ka o wee bụrụ na a na-egbochi nyanya kansa. Emesịa ya nke ọzọkwa apụta ife ka ha bụrụzie na o nwere nke a na-agbọ ịmị ọnụ, ịmị ụmụ nwaanyị ọnụ, holy kiss, ka e wee nwee ike transfer ngozi na amara. Oh yes, anyị anọghị n'okpuru iwu. Thank you. Nwunye mmadụ kedu ihe a na-akọ? Anọghị n'okpuru iwu, egboro ya nakpuru. Yes, ọ ya kpata ji kọwaa nke ọma ka ịghọta nke bụ nke, n'ihi na ekwensu eme ncha n'ụlọ ụka. Ṅa ntị, ọ bụrụ na iwu site n'aka Moses, ṅazie ntị. N'akwụkwọ Jenesis, Moses apụtabeghị ka eji eche echiche ịmụ ya amụ. Lee anya ebe ọ sị Kraịst kwotoro nke ọma sị na Satan is a murderer from the beginning, na Satan bụ onye ogbu mmadụ site na mbụ. Nakwa ntị ọ sị gị na o mere ka Ken gbuo nwanne ya Ebel, iwe wee Chineke, God was angry. Iji onwe gị why? Ebe ọ bụ na iwu adịghị, gịnị kpatara ya? Ọ wee bụrụ ihe ha kọwara sị thou shall not kill. Kwehụgba ya egbugbula mmadụ. O bidogo n'aka Moses, o bidogo ore n'ime Chineke ka ọ malite. Ya nwere akwụkwọ nsọ sị Chineke wee iwe na Ken gburu Ebel. Ị nọ n'igbu a. Nakwa ntị ọzọ, Ruben wee kwaso nwunye nna ya iko ka nna ya dịkwa ndụ n'elu nna ya. Akwụkwọ nsọ Ruben wee nata nkọcha. Maka gịnị mere ọ ga-eji anata nkọcha ebe ọ bụ na iwu adịghị? Ihe a abụghị n'oge Moses, nọ na Jenesis jee n'isi isi o wee nata nkọcha. Gịnị kpatara? N'ihi na ana m akọwara gị na iwu nsọ na Chineke nọ, ọ bụ ihe ziri ezi. Ṅa ntị, Genesis chapter 4 1-13. Ya akwụkwọ Genesis nke 4 amaokwu nke 1 ruo 3. Na akwụkwọ Genesis 49 3-4. Akwụkwọ Genesis isi nke 49 amaokwu nke 3 ruo 4. Na akwụkwọ John 8 44-45. Akwụkwọ John isi nke 8 amaokwu nke 44 ruo 45. Kwehụrụ ebe ahụ. Ngwa ṅa ntị, ịgụọ ya ị ga-ahụ ihe ọ ga-enye gị ebe ahụ. Otu okwu anwa. Ọ sị gị na gịnị ka o kwuru? Ọ sị you are of your father the devil. He was a murderer from the beginning and does not stand in the truth because there's no truth in him. He is a liar from the beginning. Ịhụgo Igbo nke akwa tupu Moses ngwa ṅa ntị. Ọ ka iwe ọta na ogbu mmadụ bụ nwa ekwensu, onye na-asị asị bụ nwa ekwensu. O ji wesị gị agbakwala m ụgha. Ọ ka iwe ghọta ihe na-akọwa. Ọ sị gị is a liar from the beginning. Nke na-egosi na ịsị asị ka Chineke kpọrọ asị tupu ore echemuche ọgbọ nke mụtara Moses abịa. Listener bekee kwuru, ya bụ ezi enyi onye na-ege m ntị. Onye kụziri Abraham, nyekwa ntị, onye kụziri Abraham ka ọ kwụọ tithe tupu
agbụrụ Moses abịa. Onye kụziri Abraham ọzọ? Abraham wee na-akwụ tait otu ụzọ n'ụzọ iri. Nakwa ntị ọ bụkwa nke ga-aba nzu anyanwụ nke bụ ezigbo ya, tait nke bụ ezigbo ya, nke Kraịst kwuru n'akwụkwọ Matthew 23:23. Ọ sị ọ bụghị ịchụ tait ọnwụ hapụ gị ezi omume n'ibi ndụ dị nsọ, kama asịsịgbu ụzọ chụọ ezi omume n'ibi ndụ dị nsọ, ewekwa eziokwu tait. Ihe Kraịst kwuru. Nke ọzọ abụrụ onye kụziri n'ụwa na aja ahụ na gị chụwụrụ anụ ndị dị ọcha, ijikwala agwọ, ijikwele nkịta, ijikwele buusu. Onye sịrị ya were anụ ndị dị ọcha chụọrọ Chineke aja mgbe emebisịrị ụwa, mgbe emebisịrị ya ụwa mbụ ahụ? Onye kọwara ya sị, chịrị anụ ndị dị ọcha 7 chịba n'ụgbọ, chịrị anụ ndị na-adịghị ọcha 2 chịba n'ụgbọ. Oge ahụ ọwa ọgbọ nke mbụ, ọgbọ nke ahụ Moses abịabeghị. Onye kụziri ya Jehova bụ Chineke. Onye kụziri ya Christ God. Chetakwa, Christ is the giver of the law. Isaiah 33:22. Isaiah 33 ya isi nke 33 amaokwu nke 22 gụkwa ya o na ntị. Metara na mgbe Noa chụsịrị ya bụ aja, akwụkwọ nsọ sị Chineke na ụwa wee gbaa ndụ. O wee sị na ya ga-emebikwa ụwa ọzọ. Nakwa ntị o ewee nwee oge okpomọyi, ewee nwee oge okpomọkụ, ewee nwee oge owuwe ihe ubi, n'oge ịkụ ihe ubi, n'oge iwe ihe ubi, ewee nwee oge okpomọyi, oge hiti, oge sọma, oge winta. Gịnị emezie? O wee wepụtazie rembo eke na-egwurugwu ịbụzi ihe ịrịba ama. Ị na-afụ ya ka ọ bụ afụ ya ruo taa. Genesis 9:20-22. Akwụkwọ Genesis isi nke 9 amaokwu nke 22 ruo 22. Genesis 7:1-5. Genesis 14:18-20. Akwụkwọ Genesis nke 14 amaokwu nke 18 ruo 20. Ị ga-ahụ ya ebe ahụ ebe o kwuru okwu ma tait ma were ihe dota tinye n'ụgbọ. Ana m aga imebi ụwa. Ọsọ ya were anụ ndị dị ọcha 7 tinye n'ụgbọ, anụ ndị na-adịghị ọcha 2 tinye n'ụgbọ. Ana m aga imebi ụwa. Oge ahụ Moses anụghịkwa ya o. Ọkwa ya wakere ihe ndị ahụ. Mgbe Kraịst ji wee, mgbe Kraịst bịara, a sị na Kraịst bụ the giver of the law. Mụne na mgbe ọ bịara o ji wee sị abịaghị m imebi iwu Chineke na ndị amụma ya. Kpata anụ eji wee nwee ndị amụma ruo tata. Ọ sị James 4:12 nọ naanị ya bụ onye na-egbu egbu na onye na-azụ azụ, bụkwa ya bụ onye nyere iwu. Isaiah 33:22 na Matthew 6:17-18. Ọ sị abịaghị m imebi iwu Chineke na ndị amụma ya, kama abịa m imeju. Ya bụ ọ bụghị naanị mgbe ịkwara iko ejide gị n'elu nwaanyị, ile nwaanyị anya agụghasị a ga-arụ, mana ụzọ adịrị adị ịkwanya bụ iko. Agụkwụ na ndị kwara iko ya bụ imezu iwu nsọ Chineke. Brethren, bekee kwuru nwanna m na ntị, o were gị anya nke ọma na Moses adịghị iwu o mere. Moses abụghị the lawgiver, mana ọ site n'aka Moses ka Chineke nyere ụmụ Israel iwu nsọ. Emesịa Kraịst abịa n'onwe ya, zi nju n'onwe ya bịazie ya sị gị na o jizi amara abịa. Ma gị marakwa na ọ bụ onye na-ama amara site na mgbe ebi gara aga o. Chetakwa na mgbe Adam na Ifu mehiere, wee were akwụkwọ fig fisisi onwe ha arụ, ọkụ amara ka o mere ha, were akwụkwọ ebulu wee kpuchie ha ọtọ. Ya nwa amara Chineke bidoro na mkpụrụ agbogbori nakwa ntị ọzọ. Ihe Moses mere bụ ịkọpị, copyright, ya bụ idepụtasị ihe Chineke debere ri ya ede na mbụ. Mana tupu ọgbọ Moses, Chineke na-akpọ ndị ya o, ya na ha na-akparịta ụka. Ọ na-enye ha iwu nsọ, ọ na-agwa ihe ha ga-eme na ka ha na-agaghị eme. Ya ka na-akpọ iwu nsọ ka ha wee bie ndụ otu o kwesịrị, ka anyị nwa n'onwe anyị wee ṅomie ndụ ha, mere ha nwa ji wee bie ndụ nke kwesịrị nṅomi. Lee n'akwụkwọ Genesis chapter 26:4-6. Ọ sị gị Abraham wee debe iwu nsọ Chineke. N'ihi nke a ka Abraham o goziri ya, mee ka Abraham bụrụ onye a goziri agozi. Lee ya n'akwụkwọ Genesis 26:4-6. Ọsọ debere iwu nsọ ya, debe okwu ọnụ ya, debe ihe ọbụla ọ gwara ya, n'ihi na onye na-ekpere Chineke ga-edebe okwu ọnụ Chineke, na-edebe ndụmọdụ Kraịst. Jizọs sị gị kwụrụ, sị gị gbaba, ha ncha bụ iwu nsọ. Genesis 5:22-24. Kweghị ebe ahụ Ịnọk wee zụọ ije ya na Chineke. Mgbe ahụ Moses adịghị ya, mgbe anwa Israel adịghị adị. Dị afọ bekee kwuru ya bụ ezi enyi m. N'ihi nke a, mmadụ ọbụla nke na-asị gị dasị n'ụlọ na-akọwara gị sị na ọ bụ nke abụọ bụ nke ọzọ, na-akpa Chineke emo, na-akpa Kraịst emo. Nke bụ eziokwu bụ na ọ na-eme Kraịst onye ụgha. He's making God a liar. And onye anwa nọ n'ikpe ọmụma nke mbibi ruo ebi ebi.
ndị oduhiekwere nọ na nsogbu. Listener ya bụ ezi enyi m onye na-ege m ntị. Ọtụtụ ndị ụkọchukwu na-adabere n'okwu Pọl n'ebe ọ dị egwu, na-eduhie ọtụtụ mmadụ, na-eduhie ọbụla dị nzukọ Chineke, na-akọwa na ịdị nsọ adịghị adị. There's no holiness, no righteousness. Ma nke bụ eziokwu bụ na ọ bụghị ihe Pọl na-akọwa. Pọl ha na ndị a na-akọwa na anyị anọghịzi n'okpuru iwu. Anyị anọghịzi n'okpuru iwu. N'ime aghọta ya aghọta o, bịazie bịa tirie ya nganga, o wee weze mmekpu. N'ime aghọta bịazie tirie ya nganga, o wee weze mmekpu. Wee kpasị ya kwa ododo, ịkpasịkwa ya suit na coat. N'ime aghọta etiri ya nganga, ọ bụzie abomination. Mmadụ amaghị ihe ahụ, you don't know it, ka itikwere ya nganga. O wee bụrụ na ya anọghị n'okpuru iwu, mana onweghị onye jụrụ sọ olee iwu nke ya bụ. You cannot attain righteousness by keeping the law. Ịhụna Igbo nakwa ntị. O wepụtara ihe nke ọma na nke ọma sị olee nke ọ bụ, n'ihi na enwere ihe a na-akpọ moral laws, ya bụ iwu nsọ, nke na-enweghị otu ị ga-esi dị nsọ na-agbanarịghị ya bụ iwu. Gazie ntị. Ndị akwụkwọ Romans chapter 3 verse 28 to 31. Romans 3 28 to 31. Ya akwụkwọ Romans isi nke 3 amaokwu nke 28 ruo 31. Na akwụkwọ Romans isi nke 7 amaokwu nke 7. Na akwụkwọ Romans isi nke 7 amaokwu nke 12. Romans 7 verse 7 and verse 12. Ọ sị, gịnị ka anyị ga-ekwukwa? Iwu ọ bụ mmehie? Ọ sị certainly not, ya ọ bụghị ya. Ọ sị on the contrary, nke na-amawa ihe iwu bụ ma ọ bụrụ na iwu asịghị m enwekwara anyukwu n'ebe ihe mmadụ ibe gị nọ, ezukwuna ohi. Na agba nke 12 verse 12 sị, bịafọ n'ihi nke iwu ahụ dị nsọ, the law is holy. Iwu nke Chineke, the commandment is holy and just and good. Ya bụ iwu nsọ Chineke dị nsọ. Kapantio ọzọ sị ihe ahụ dị nsọ ghọrọ m ọnwụ. Ọsị Chineke ekwekwala, mana ọ bụ mmehie ka o wepụta ihe na ọ mmehie ghọrọ m ọnwụ. Ị nọ n'ịwa brethren, nwanna m na ntị, you cannot hear them read these ones. Ị gaghị anụ ka ha na-agụta ebe ndị a ma otu nakwa ntị. Pọl wee kwekwu n'akwụkwọ ndị Rom isi nke 3 amaokwu nke 28 ruo 33 ebe Chineke ga-ekpe ndị obibi ugwu ikpe na ha mere nke ọma bi ugwu na site n'okwukwe, kpekwe ndị na-ebeghị ugwu ikpe n'ihi okwukwe ka ha kwere na Kraịst Jizọs. O wee sị ọ pụtaziri na iwu nsọ ahụ adịghịzi ire. Ọ sịfa Chukwu ekwekwana, ọ sị ha Chineke ekwekwana. Kama nke ahụ a na-eme ka o guzozie. Ya bụ mgbe ị sịrị okorobịa, nna nwoke na nna okorobịa, ya bịa ugwu, ma ịma na ebi ugwu ahụ nsogbu ga-adị. M ga-akọrọ gị akwụkwọ nwatakịrị ebiri ugwu ọbara na-agba ya n'arụ ka ị wee ghọta ihe m na-akọwa. Ọ bụrụzie na a ga-asịtara mmadụ bi ugwu ebe onye ahụ kwetego na Kraịst ahụrụgo obibi ugwu onye agadi nwoke, kedu ka ị ga-esisi abịakwa ugwu ọzọ ka o nwee nwunye anya na-abụ? Ọ bụ ihe ka Pọl na-akọwa. Ụmụnna m ghọtafie, Pọl na-alụso iwu nke obibi ugwu na nke na-agba oke ọgụ, na-alụsokwe iwu nke mmehie, immorality, ọ na-alụso ya ọgụ. Romans 7 22 to 23 na Romans 6 1 to 2 14 to 15. Romans isi nke 6 amaokwu nke 2 ya amaokwu nke 4 ruo 5. Ọ sị gịnị ka anyị ga-asị? Anyị ga-anọgide n'ime mmehie? Anyị ga-anọgide n'ime mmehie? A ga-atọ n'ime mmehie sị na anyị nọ n'ime amara? Anyị ga-anọ n'ime amara na-eme mmekpu? Anyị ga-anọ na amara nọgide n'ime mmehie ka anyị ga-anọgide n'ime mmehie nọ na amara? Ọsị Chukwu ekwekwala. Anyị ga na-eme mmehie n'ihi na ya nọ n'okpuru iwu? Ọsị Chukwu ekwekwala. Ọsị mụ onwe m bụ Pọl, ana m ahụ iwu nsọ Chineke n'anya. Ịhụnahụ, ana m ahụ iwu nsọ Chineke n'anya dịka mmadụ ime m si dị. Mana o nwere iwu ndị ọzọ na-ebu agha emegide mkpụrụ obi m, ya bụ ihe a na-akpọ ceremonial laws. Iwu ahụ nke mmehie, nke na-akpa oke n'etiti mmadụ na Chineke, na-akpakwa oke n'etiti iwu ebe ugwu na ebekweghị ugwu. Ahụ na Igbo aha sị ya Pọl, gịnị ma ị ga-akakwu ndị a na-ebeghị ugwu? Ọsọ ha bụ ndị Kraịst ziri m ozi ọma gazie. Lesi na bekee kwuru onye na-ege m ntị ṅa ntị, ezigbo mmadụ na-ege ntị ṅa ntị. Lee anya ka Pọl chịkọtara okwu ndị a niile sị Romans 2 28 to 29 na Galatians 6 13 to 15 na Romans 13 8 to 10. Ya kwọ ndị Galatians isi nke 5 amaokwu nke 13 ruo na 15 na akwụkwọ ndị Galatians isi nke akwụkwọ ndị Romans isi nke 13 amaokwu nke 8 ruo na 10. Ị ga-ahụ ya ba ọ sị gị ihe ha kpọrọ iwu na achịkọtara ya n'ihe ndị a
egbukwala mmadụ, ezukwala ohi, ọgbakwala iko, ọgbakwala nwa megide mmadụ ibe gị, na o nwere ihe ndị ọzọ dị etinyere n'otu okwu na mmadụ ibe n'anya dịka onwe gị nakwa anya ọzọ. Ọ bịazie n'akwụkwọ Kọrịntịans wee kụọ ekwe mgbe kụọ hama n'isi ntu. 1 Corinthians 7:18-19 ọ sị, mebere gị ugwu, mebeghị gị ugwu. Ọ bụ ihe a ka a na-adọ, ihe a na-adọ bụ debe ihe ndị Chineke nyere n'iwu. Ịhụ na ugbu a olezi iwu nke ọ bụ mebere gị mebeghị gị ugwu. Ọ bụ ihe ka anyị na-azọ. Ihe dị mkpa bụ debe iwu nsọ Chineke. Ọ sị, ịbụrụ onye Juu na-anụ arụ mana ị na-edebe iwu nsọ Chineke. Ịbụrụ onye Juu na-anụ arụ ebere gị ugwu mana ị na-edebe iwu nsọ Chineke. Ịbụghị onye Juu mana ịbụrụ onye mba ọzọ na-anụ arụ mana ị na-edebe iwu nsọ Chineke, ịbụ onye Juu. Ọ bụ ihe mere ndị mba ọzọ taa kwere na Kraịst na-edebe iwu nsọ Chineke, na-agbaso holiness. Dị bụrụ ndị Juu, dị bụrụ ndị nsọ, dị bụrụ mba dị nsọ, holy nation. N'ihi na iwu ceremonial laws ndị a, ya bụ iwu ebekwere gị ugwu, ebeghe gị ugwu, agbanụ nne ya efe. Ọ sị na ọ na-emegide ọlụ nke obe. Ceremonial laws of segregation that are inimical to the works of the cross. Kwenyere Igba, ọkwa na ya mere ka anyị nwa bụ ndị mba ọzọ bata. Brethren, Bekee kwuru, nwanna m. 2 Peter 2:20-21, 2 Peter 3:15-18. Ile anya bụ ị ga-ahụ ihe na-eme ebe a. Onwe na Peter na-adọ ụmụ mmadụ, ụmụ Chineke aka na ntị, ndị na-adabere n'iwu ọtụtụ okwu Pọl kwuru, na-achọghị ịghọta ihe Pọl na-akọwa. Ha dabere na ya, na-ebi ndụ ruru unyi, na-ebi ndụ jọrọ njọ, ebi ndụ na-agba ụtọ, na-eme ihe dị iche iche. Ụfọdụ na-edebe onwe ha ka arụsị apịrị apị, ụfọdụ na-agba ụtọ, ụfọdụ na-akpa iko nke na-enye nsogbu, ụfọdụ na-anọ n'ime bibi. Sị gị, anyị anọghị n'okpuru iwu. Ahụrụ m ụmụ akwụna ndị m hụrụ, sị ha, biko ụmụnna m, si na mmehie pụta, ọ dịghị mma. Ha sị mba o, na ha bụ ndị amụgharị ọzọ Jizọs. Njọ hụ ka ha na-eje ekwe nsị gịnị megoro unu ji ebie ndụ na gịnị mere unu agba akwụna. Asị mba, na pastọ anyị gwara anyị na ya onye ọbụla nke ana onwe onye a ga-eji iwe azọpụta ya bata iji agba akwụna. Ai, wee bido gwaba ha okwu nsọ Chineke. Ha wee bebe akwa, ha wee kpọrọ m aha ụlọ ụka ha. Asị ha na onye ikpe amụgharịa gị ọzọ, nsogbu adịghọ. Ai, enyi hụgo Igba. Mgbe m kọwasara okwu nke Chineke, ha wee ghọta, si na ajọ omegbapụ. O nweghị ihe mere wee wụrụ na Pita na-akọwasị na ọ ga-aka mma na ndị a anọghị chegharịa maọbụ amaghị iwu nsọ Chineke karịa na ha matachara iwu nsọ Chineke, mechaa n'ikpeazụ sikwe na iwu nsọ Chineke na-dakapụ. Ịhụna, for it would have been better for them not to have known the way of righteousness than having known it to turn from the holy commandments delivered to them. Ịhụna Igba, esi na iwu nsọ gbapụ, yiri ekwensu na mkpụrụ obi, yiri akwa onye nke Kraịst, yiri agwa onye amụgharị ọzọ, mana ihe si n'ire ya na-apụtasị bụrụ ire agwọ nke na-ala mkpụrụ obi dị iyi mgbe a nụsịrị okwu nke ọ na-ekwu. Ezi onye m nyere ka m ntị, lee ihe Jude kwuru na akwụkwọ nsọ. Jude ebe ọ na-akọwa gbasatara ụdị ihe anyị na-ekwu ugbu a, ọ sị ha gakwa ntị na ndị pricha na ndị oziọma na-ezighị ihe, ndị ekwesịghị dịkwe agbakpọle n'ime ụmụ mmadụ, na-ekwusa okwu nke na-eme ka mmadụ mmetọ amara nsọ Chineke, sị na iwu adịghị na-ebi ndụ ruru unyi. Ịjụ ọsị na ya n'okpuru amara, gịnị ka ọ kọrọ? Ọsị gị na ha atụgharịwa amara Chineke, mee ka amara Chineke wozie ihe isi oyi. Also, for how long ago we are marked out for destruction and condemnation, ungodly men, lawless men, who turn the grace of our God into lewdness and deny the only God. Ịhụna Igba, ha atụgharịwa mee amara Chineke bụrụ ihe na-asụ oyi, gị bụrụzie onye na-ala ndụ n'iyi. Gị na nwunye mmadụ na-azọ otu nwaanyị ụzọ, pastor, man of God, nwoke nwaanyị prophetess, woman of God, gị na di mmadụ, ha ncha bụrụ na ya nọ n'okpuru iwu. Jude 1:4-7 gụọ ọnụ ya nụ. Jude 1:4-7, ya isi Jude isi nke ma mokwu nke anọ ruo na 7. Galatians 5:13-26. Nwanna, mgbe ị sịrị dị asụ n'ụlọ, ị kwesịrị na-ajụsọ olee etu ọ bụ na e nwere ihe a na-akpọ law of gravity, e nwere law of metaphysics, law of metadynamics, God's law, Murphy's law, Parkinson's law, canon law, case law, civil law, international law, natural law. Ya bụ iwu nsọ, iwu ya na mmadụ bi, ya bụ oge owuwe ihe ubi, oge okpomọkụ na oge okpomọyi, oge ịlụ ịtụrụ ime mụọ nwa. Natural laws, moral laws, ọ bụ ha bụ ka a na-akpọ iwu nsọ, nke kpatara na Chineke ji wee sị ọ bụ ihe ziri ezi na nwoke ga-alụ nwaanyị
ọ bụ nwoke ga-alụ nwoke ma otu vice versa. Nwaanyị agaghị alụ nwaanyị ibe ya na ya na-adụ kwụlụkwụlụ, ma ọ bụ nwoke alụ nwoke ibe ya na ha na-adụ kwụlụkwụlụ. Ihe arụ Jehova, ọ dịghị natural, ọ dịghị ka Chukwu si kee ya. Ọ bụ ya ka na-akọwa. Ya ị na-anya n'akwụkwọ Romans chapter 1 verse 26 to 32. Ya akwụkwọ ndị Rom isi nke mbụ amaokwu nke 26 ruo 32. Ị ga-ahụ ebe a. Leviticus 20 13 to 14. Leviticus 18 22 to 23. Akwụkwọ Leviticus isi nke 18 amaokwu nke 22 ruo 23. Ị ga-ahụ na ihe ndị a na-emegide dịka oke mmadụ si dị, na onye na-emegide dịka oke mmadụ si dị na-emegide Chineke, n'ihi na God is nature. Chineke mere ihe niile ka ọ dị otu kwesịrị. Naturality is divine. Ya bụ ihe mmadụ dị otu Chukwu si kee ya, dị otu Chukwu si debe gị, otu Chukwu si kee gị. Ọ bụ ihe ama nke Chineke. Ọsọ gị karịa onwe gị. Brethren, nwanna m, common sense, ya bụ nghọta doro anya na-akọwa na ịrụ ụlọ gị, ubu ụlọ elu gị tinye ihe ga-eme ka mmadụ ghara ịdapụ, a na-akpọ ya parapet, ka mmadụ ghara isi ebe ahụ dapụ. Deuteronomy 22 verse 8. Ịhụrụ ya? Deuteronomy 22 verse 8. Lee ebe ahụ. Parapet, ihe ha na-arụ n'ụlọ elu, anụcha ya etinye ihe ka mmadụ ghara ịdapụ. Ọ pụta o kwesịrị na ọ ga-adị. Lee ya na Deuteronomy 22:8. Na gị n'isi ụlọ gị tinye ebe mmadụ na-aga mkposi. Ebe mmadụ na-aga mkposi, n'ihi na ị kwesịrị ịdị na-aga mkposi n'ọhịa na ụzọ, n'ihi na Chineke na-asụ ihe ndị ahụ oyi. O so na holiness. Cleanliness is next to godliness. Ya bụ ịdị ọcha bụkwa otu n'ime ịdị nsọ. Ị na-eti na a na-aga ka a na-aga mkpochi ka ọhịa ka ụzọ ha. Ị ga-abụzi onye iru abụọ. Deuteronomy 23 verse 12. Akwụkwọ Deuteronomy isi nke 23 ga-egwe amaokwu nke 22. Ihu ya ebe ahụ. Ga-eru ụlọ tinye ihe ebe a na-aga mkpochi, agakwara mkpochi ghara. Ịlụọ nwaanyị, kwụọ ụgwọ isi nwaanyị, otu a ka ọ dị. Ịkpọrọ ya gị na ya enwe ezumike abalị ole na ole. Exodus 22 verses 16 to 17. Akwụkwọ Ọpụpụ isi nke 22 amaokwu nke 17. Deuteronomy 24:5. Akwụkwọ Deuteronomy isi nke 20 amaokwu nke 5. Ya bụ honeymoon. O kwesịrị ekwesị. Archbishop, bishop ga-aga ezumike, ga-ala retirement. Ọnụ ya Numbers 8:25. Lee ebe ahụ. Bishop ya ga-ala retirement. Archbishop ya ga-ala retirement. Lee na Numbers 8:25. My father bụ onye eze. Nna m bụ onye eze. My father is a judge. My father is a lawyer. Lee ya na Deuteronomy 17 verse 15. Akwụkwọ Deuteronomy isi nke 17 amaokwu nke 15. Akwụkwọ Deuteronomy isi nke 16 amaokwu nke 8. Deuteronomy 16:18. Lee ebe ahụ. O were nkọta na emechakwara Paul mechakwa bie Timoti ugwu ka o wee dabanye n'ozi ọma na-aga n'ebe ndị a na-ebe gị ugwu nọ. Acts 16 verse 13. Ya ọlụ ndị ozi isi nke 16 amaokwu nke 3. Lee ebe ahụ. Amaokwu nke 3. Lee ebe ahụ. The list is endless, Bekee kwuru. Ndụ anyị na-ebi taa, ha niile etinyere ya n'iwu nsọ. Ọ dị n'ime iwu nsọ Chineke. Kpatara na gị mee nke na-abụghị ya, gị nwee nsogbu. Akọkọ. Listener, ya bụ ezi enyi m onye na-ege m ntị. O nweghị ụzọ ị ga-esi menwa gbanarị iwu nsọ. Ịbụzikwa mmadụ. Nweghị ụzọ ị ga-esi gbanarị iwu nsọ Chineke ma bụrụ onye dị holy. Ị ga na-amakụrụ nwunye ndị mmadụ na-amakụrụ dị holy, na-amakụrụ ndị mmadụ dị holy. Na-ezu ohi, na-agbagbusi ndị mmadụ, were egbe agbagbusi ndị mmadụ, akụfusi ọbara ndị na-emeghị ihe ọjọọ. Gị dị holy. Ọ ga-ekwe omume. Na-asị ncha, asị na pulpit, asị n'okporo ụzọ, asị ebe dị iche iche, gbaa amụwa gị megide mmadụ ibe gị, mụọ obi ekwutọ onye na-amaghị, akọ ncha ihe na-amaghị isi n'ọdị ya. Gị dị nsọ. Onye gwara gị na edebere ọkụ ala mmụọ maka ndị na-asị asị na ndị na-eme ihe ọjọọ ndị a n'otu n'otu. Lanya John 5:46 to 47. Ịhụ na Igbo gụọ ndị ọfụmanụ, n'ihi na aghọta na-edoba aghọta ewerekwa nganga tinye ya. Ekwere ka mmadụ ọbụla duhie gị na sị gị na akpọgidegbe iwu n'elu ebe ale nke ọ bụ abụ edoro gị anya ugbu a ka i wee ghọta nke ọma. N'ihi nke na o nwere iwu ndị na-emegide ọnwụ nke obe. Ọ nke a ka anyị na-akọwara gị. Colossians 2:18 to 23. O nwere iwu nke mmadụ dere, iwu nke mmadụ ji aka ya mee. Omenala ndị okenye, omenala ndị ụmụnna na-anọ n'akwụkwọ nsọ. Jizọs ji wee sị unu na-asọpụrụ omenala nke mmadụ na iwu nke mmadụ, hapụ iwu nsọ nke Chineke. Mark 7 verse 7 gbatue. Matthew 15:3 gbatue. Ehụna Igbo onye ya ka ọ na-akọwa iwu mmadụ ji aka ya dee, ọ bụ nke Chineke ji aka ya dee, maka nwere nke Chineke ji aka ya na onwe ya dee ya. Exodus 32 verse 16. Udo dịrị unu. Mgbe ọzọ anyị ga-agakwa n'ihu na arụmarụ ụka ndị ọzọkwa.
ọka wee zọpụta mkpụrụ ogbe mmadụ. Lee anya okwu nsọ Chineke na-azọ nke na-eme ihe dị egwu na-ekene nwatakịrị ebere ugwu ebese nwatakịrị ugwu ọbara na-agba nwatakịrị chọrọ ka ọ gbagbuo nwatakịrị. Nọọsụ mee ihe niile nwere ike ime maazị ọ ga-eme, nọọsụ tiwa akwa sị ya nmasịkwa ihe a ga-eme, eji ebe niile nsogbu nọ ọbara na-agba nwatakịrị tamara yelo. Nwata nwaanyị a wee cheta okwu nsọ a na-ekwu mgbe niile miti onye WDS chai ọsịa na amasịkwa ihe a ga-eme. Ọsịa ngwa ya chere ka a ga-wetara ya okwu ọnụ Chineke. Ọ bụ gị jee program were edebe ọ bụrụ ọ bụ olive oil ka iji ma ọ bụ ihe ọ bụla ọsọ gị ya ekwucha okwu Chineke kwụcha ya kwuo eziokwu nke ikweta na ọ bụ eziokwu kpam okwu agwụ. Jesus Christ. Nwata nwaanyị wee gbakpọ na weta nye o lee ya anya o were wụsa nwatakịrị n'ebe ebere ya ugwu. Ngwa ngwa were ya bụ okwu ọnụ Chineke mesa nwatakịrị n'ebe ebere ya ugwu ọbara kwụsị ịgba. Nke na nwunye mụrụ nwa jụrụ onwe ya sị olee ebe okedebe ihe nke a mere na mbụ. Ma wee sị na ọ bụ okwu ọnụ Chineke na eziokwu nke ndụ ka ụwa jụrụ ajụ taa. A na-ebu n'agha nụ, a na-ekwo na-ekworo na ntị ọ ya kwụsị n'okwu chi na eziokwu nke ndụ mbanụ. Nakwa ntị ka nwoke nwunye ya ma ofu onye WDS nakwa ntị o dịkwa nka nwunye ya na-abịa program. Ọ bụrụ na di ya eze na-akụ di ya nkụ ka ọ wee kụngasịa ya isi, wee bụrụ na nwoke amaghị ihe ọ ga-eme, ndị na-enye ọgwụ enye ya ọgwụ ahụ wee bụrụ ọgwụ na-akwụsị eze mgbu na ya na ihe na-enye nsogbu mana otu abụghị eziokwu. Nwoke na-akwadokwa ọnwụ di ya wee sị ya ka m nye gị okwu ọnụ Chineke nji gaa program. Ọ na-abụ ngaba isi ngaba ide egbochi m ma otu ọsọ nwunye ya omee aka otu asụ nwunye ya ga-eweta okwu ọnụ Chineke na-edughị onye kpere bịa na ka anyị gozi ada ebe otu ahụ. Ọ dịgwere onye na-ama na o nwere ihe iji bịa. O wee were nyesa di ya were ya ozugbo kpọrọ ya n'ọnụ. Enyi nwaanyị sị n'ebe ahụ ka ọnwụ chụrụ igbu di ya kwụsịrị. Di ya wee were obi ọjọọ were ọgwụ bọtụlụ ahụ o bu were iwe gburu ọgwụ gbakpuo n'ime ọhịa wee jidezi okwu ọnụ Chineke. Nwunye wee sị ya ngwa bido taa ngaba ntị okwu Chineke na okwu Chineke na-edobe ndụ, okwu Chineke na-agwọ ọrịa, okwu Chineke bụ ya bụ isi ndụ, okwu Chineke si na mmehie gbapụ ka e wee bie ezi ndụ bụ ya bụ ebe jerebere ezi ndụ ezi omume ndụ dị nsọ holiness and righteousness ka iwe dị ndụ. Nekwe nwatakịrị nne na nna ya nke a na-eme n'ala Owere. Nwatakịrị ya kasị anaghị ahụ ha buru ya gbago n'ụlọ ọgwụ sị na ha masịkwa wotodu na ndị a confused na ha amazi ihe ha na-eme. Dọkịta na-amasị ihe ọ na-eme. Ha wee nụ na onye nke Chineke nọ na-eme kanselin na Owere. Ha wee retapụ ọsọ mmadụ gwa ha sị ha bụrụ onye kakwuru na onye nke Chineke asị onye asọ nke WDS na nọ na-eme kanselin na Owere aratapụ ọsọ ka ha bịaziri. Ha enweghị ike ịhụ onye nke Chineke nyakwa ntị o ka iwe mara na ọ bụkwa onye nke Chineke na-eme kama ọ Kraịst Jizọs okwu nsọ ya. Mgbe a naghị enweghị ike ịhụ onye nke Chineke ma na mmadụ karịrị akarị. Ofu onye wee sị ya ma ịhụrụ ya ma ịhụ ya mana ịgbara ụkwụ n'ebe a. Oziokwu nke ndụ ahụ nke na-etigba okwu a na-ekwu mgbe na-ege ga-eme ka nwa kolie. Enyi na-ahụ onye nke Chineke ana m agwa gị eziokwu ka ha nụsiri okwu Chineke program etiri eziokwu nke ndụ na-ada ọsịa na ihe ndị a dịkwu na eziokwu ka ọ bụrụ nwatakịrị na-eribe ihe abalị ole na ole ekonie saa anya na-ahụ onye nke Chineke anya n'ala nsọ ebe ahụ saa anya n'ala Owere. O mesịa kunie chọba nni mechaa were fon kpọgbazie onye ahụ gwara ha okwu Chukwu abalị ole na ole ọkpọ ya sị ya na enwetacha n'onwe ya na okwu Chineke na ọ bụ eziokwu. Enyi udo doro unu ya dịba Chineke napụta m n'ụnụ na ekworo napụta m n'ụnụ n'iji aha Kraịst asị nke na-egbochi amara. Emesịa ka nkọrọ unu etu ụmụaka 5 siri na-arụ ụka. Emechasịa kwupụta eziokwu sị priest anyị gbara anyị sị otu a na ọ bụ eziokwu. Emesịa ka nkọrọ unu akọ ahụ ka unu wee mara na o nwere ọtụtụ ndị ụkọchukwu ndị na-ekwenye n'eziokwu ahụ na-agbanyeghị ka e wee nweta amara. Udo doro unu sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.